Ya bụ Eziawa na Ọsụ. Ọ bọọlụ na-aga on live now. Eziawa na Ọsụ a na-agba match n'ama akpara. Eziawa na Ọsụ. Eziawa yi yellow. Ọsụ yi blue. Pass na ball now. Okay, you have the free to play that ball. Now wow. Offside. Offside. And we're a lot of spectators. And we're a lot of spectators. If you miss ball, don't miss leg. Haja hayatan, yes. Keba ya hayatan. Ona gisha ni pampa. Ebe ball. Oh, jail no problem. So ebe ya hayatan. Amma ebe ka hayatan. Le coach Eziawa. Alonso. Ne receive 3-1. Alonso ball free change. Yes.